Gosi. Ana eme EGWUEKE taa. Okay. Dada Ojoto. Yeah. That's a more na EGWUEKE. Go on more. Okay. When the no more as the medical we bring it quality. Okay. So I want to do Ojoto. West na man I am a rapia kano men na kaobo. Anya chokwe juko na joka. Yes. Imesikia men na joka no men na takalioka. Nwere na EGWUEKE a dị mwepụta ụwa a na-eme ebe ihe EGWUEKE ọbụla dị na Ọgọst ọbụla ka eji eme n'Ojoto. Okay, EGWUEKE dị n'Ọgọst. Yes. Okay. Thank you. Ebe ni ebe ụmụ ọkpụ ndị nwe obodo anọ ilu ebe afọ ifo emebe na-eme ebe afọ ukwu Italian na-apịa before 2 hours time now the next people here now Azeka enedo mwazi anya kafaya limelo mba. Okay. No ya webu n'obi aji na la ya no ukalu mgbede nke mmụọ nnene ya. Ya pụtazi. Okay. Village na agba mmụọ taa. Okay. Different type of okay. So unu ọnwụ ka dị mma na enyi otu a ka o si dị. On the menu mmemme mmadụ nwa mmadụ merụ arụ a na-eme ya n'udo na ịfụnanya dịka nna abachiri ekuziela anyị na-eme ya omenala a nwere ife ọ na-adịzọtụla a na-eme mesịa ya ife adị mma ndị ụka na-abịa ndị ọgọ mmụọ na-abịa ndị Muslim na-abịa ọsọrọ omenala most of ndị niile na-abịa bụ ndị ụka Anglican na-abịa, Catholic na-abịa, Pentecostal na-abịa. Ife anyị na-eme bụ ka ọ dị mma na omenala ndị ga-adịrị ndị. So anyị na-ekwu na ife anyị na-eme ife a abụrụ ịgwọ ọgwụ gbuo nwoke
ọgbọ nwanyị ife anyị na-eme bụ ka the culture that is ka the omenala nwee ike remain na ka ife dị mma. Lolu 22,000. Hegeda nefuo hegeda. Igbo na hegeda.
Hello. What else you got? Okay, I'm going to
Asina njilimano ndi bonde Ifechi malo nye bonye Njilimalo ndi bondio Haye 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 Njilimalo ndi bondio Gosi. Biko nna m okwu enweghị ihe ebe na-aga ka ihe anyị na-eme ka ihe onye ogosi abụ m onye omenala nna m na-eme omenala nna m na-eme omenala so mụ amalitekwa m onye bụ omenala ama emegide ya were mgbe ebi anyị na-ekene gị chetakwa m afọ otu gị ahụ ọzọ abụ oju mbụ ọnwa na ojoto anyị na-ekene gị Nna ka ndị kwụzi ya ozugbo nna ka ịmata n'afa gị abụ m Ikenna Ugonna ọnwa na ojoto ọkwa enweta na onwe eme a na-eme n'ojoto n'ụbọchị nke taata EGWUEKE Ojoto Okay. onwere onye na-amalụ maka ya Okay. ọ dị nne maka ya Otu a ka o ụwa si. niile mma maka ya Okay. onye si na ọ malụ maka ya ma na ọ mara ife ọ na-ekwu Okay. Yeah. so EGWUEKE Ojoto anyị na-ekwo ekwo na-azụ azụ na-azụ azụ Yeah. mụnwa na-emekwa na invite ntụ ọnụ bịa na-emekwasị ụmụ ife ya ghọtago ọ na-adị mma n'arụ n'ọnya bụ ife aṅụrị ọ nwere ife ọzọ anyị dị-egbu mmadụ anyị dị-enye mmadụ poizin ghọtago anyị na-alaghị ka anyị nabata mmadụ anabata anyị ka anyị wee mara Ojoto n'ọnya ka anyị ji eme mme EGWUEKE a Otu a ka o si dị. Okay. Biko nwe mbele okwu inwe ike ịgwa maka EGWUEKE a n'onwe ya. EGWUEKE dị ile sinsi nna mfa ife o ji wee dị ile bụ na mpụta ụwa fụbịa Okay. o si akpa ike ka o si eme nna mfa ti mmụọ nna mfa tie mụ amalitekwa tiba mana mgbaba na mmetizi n'ụdọ na ife mmesi bụ na omenala wee kwurịta ka wee mma na omenala dị ile so omenala Ojoto dị ile aba ebe a na-akpọ ya bụ okwu ihe ọsụ ụwa niile ma maka ya ọ bụrụ sọ ana Igbo ọ ya adịrị mma dịrị mma Otu a ka o si dị. Amị anyị ekene gị esi n'afọ otu Igbo dịrị gịnị esi na gị afọ otu gị ọnwa na Ojoto anyị ekene gị biko ọgụ a bụ onye isi mmụọ esobe m onye isi mmụọ mana onye isi mmụọ si na onye ebuzi isi mmụọ so mụnwa na onwe na-emekwa m invite ebunite dị mmụọ elu owu bụ na ọ ya na-ahapụ nke o si ahapụ mmadụ anyị agba ya otu a ka o si dị. ọnwa na Ojoto anyị ekene gị Igwe Ogidi
sir. Thank you very much. Nakamat Nafage. I'm Chief EGWUEKE Ojoto. Okay. Okay, what I know, if any man or do to know some catata. Yes. Okay. I am EGWUEKE. Okay. Okay. Because EGWUEKE can believe he wake by Makia. I want on EGWUEKE at the Nepatoa. I name every year. Okay, come not in August of Nakaja and Ojoto. Okay, I can August. Yes. Okay. Because Kekesi and Mekalicha also Talecana, I go away fan and Mekalicha. I never know more, but in Egypt, and if ever more, then we'll go down. You ever before, never never. We Italian up here before 2 hours time now. The next people are now visible one and then. Okay. Okay. I can get in there. Thank you. Because it's about a game. Chief EGWUEKE. Okay, can get funny. I can't your major. Okay, and I got now for now. Almost here, Bonubo. And now to come out when do Bukalich, if I am meta. Well, I have a government to be like I when I got in the vigilante, see when they check over. Okay. Then if you believe what on are aware, but on a mess off, I take you to police. Yes. Okay, where can I go? Thank you. Yeah, it's not your major. Yes. I can again now. Thank you. Welcome, sir. Thank you. Yeah. Sorry.
How much? No, sir. Hey, the Gaza. Lolu 22,000. Good afternoon. Come on, I go on them. Lotako. Okay. Dico che if ana me no joto no bosin ketata. Ai neme omenala EGWUEKE OJOTO. Okay. Okay, gini bu EGWUEKE. Gini bu EGWUEKE. Aya putu wa. Junam nam wa fa na emi. E we ba na wa ka ti awusu. Ai we wa ni te kwa. O we ru ai na. Okay. Dico ke mbe je mekali EGWUEKE. No we sato. Okay, onwe sato. Okay. So only thing we keep going way back ma ya ma to esi emekali ya iche. Also more na happen ya kon we for na eme n'ime ya. Okay. Aye kenen. Okay, ndu nu abukwa na afu nunu di iche kwan. Kendu nu bukwan. Ai bundo OJOTO. Okay. Manu nu bo mu anyi di iche. Ai chi kai be me na nai na nai. Neme. Okay. Ngozo na blu eri unu na nka bu na. Nka oboda bana na lu ba unu baba be kwa. Okay. Okay. Okay, aye kenen nu aye kenen again. I na sina if the map if the maka na eme and otu obu no say no ya balloon nchen yem na ekwe no we can get kwani etu nnam ken kan etu kwani etu ka fa na etu etu lo tag okay okay daru okay bigo ke onu ko OJOTO ebo EGWUEKE okay daru na lo tag ekene kamunu dalona otu aka osede dalona yeah oh my god.
My name is Michael Onyawaku from Umuchem village of Ojoto. I have to go down and man EGWUEKE. Because if you want to EGWUEKE. That's a one at EGWUEKE. Okay. When the normal was medical, I will bring it to college. So I want to do it to Western man. I am a rapia, I cannot man and a couple. I get to where you connect.
Mmetikwa ya omenala. Je ụka na omenala takarị ụka. Ọ bụ mụ na-akọwa. It's n'isi it's no umuchem village no Georgia. Okay. It's never gave us a Mike onye nwakọ. Can get quality. Nwata chọba nke. Nwata chọba nke ya. Na arin na I can Nah, kamu kenapa ya? Okay. From village Ojoto. Okay. I wonder if okay. Yep, that's it. Okay. Different type of okay. I can go. I can. It's not a game, but I can get to you. Nakamat nafa ge. Afa mo abo izuchuku amaru ko masiama no bia. Ona predike mo bia junisi. Tu akosede. Mo Ojoto. Tu akosede. Tu gesa do Ojoto. Abu mo nyu mo chi mo Ojoto. Okay. Ndi bitiruzo. Tu akosede. Biko kefi nweke gwa maka afọ na efu nu imano ndị na-ele ko obodo dị mma. Awe na asị na kefi nweke gwa maka ujari bi ebe atata. Ife a bụ ife ekwudo n'aka nna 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 afa adịbụ mgbe eme egwu ekeme ọ bụ omenala a sị na omenala ndị dele ndị omenala dịbụ agboo gboo a na-eme ya mepụta ụwa kwudi ya a na-eme ya Ọgọst ọbụla bụ Okeke n'ime Ọgọst ọbụla eme ya once in a year so nke disi ya bụ elukwa every year anyị na-eme ya ka ibe n'ọlụ aba asị ndị nchekwa vigilanti and ndị mma ife na-eme n'obodo ka anyị ala inwe ọgbaghara ọ ndị emenube mmemme a mmadụ nwụọ ọ mmadụ merụ ahụ a na-eme ya n'udo na ịfụnanya dịka nna afa siri ekuziele anyị na-eme ya omenala nwere ife ọ na-arịzọtụla a na-eme emesịa ya ife adị mma ndị ụka na-abịa ndị ọgọ mmụọ na-abịa ndị Muslim na-abịa ọsọrọ ụka ọsọrọ omenala ọsọrọ Muslim ụka na-abịa most of ndị niile ifo bịa na-abịa bụ ndị ụka Anglican na-abịa Catholic na-abịa Pentecostal na-abịa ife anyị na-eme bụ ka o wee dị mma na omenala ndị ga-adịle ndị so anyị na-ekwu na ife anyị na-eme ife a abụrụ ịgwọ ọgwụ gbuo nwoke ọgbọ nwanyị ife anyị na-eme bụ ka the culture that is the omenala nwee ike remain na ka ife dị mma ịbata n'ọtụtụ obodo kịta ị ga-afụ na ọjị Igbo adịghị amịzi ife menụ fa melụlụ ana ife fa kwesịrị ka fa na-eme na fa adị emezie mana baa anyị mụnwa bụ na predike m obi ya dị n'isi nwa
aka na pamanwụ n'Ojoto n'Ugboche m si na ife anyị ji emeda na bụ ọjị Igbo na-amịba anyị ife niile kwesịrị ịdị na-amịba anyị na-amịba anyị ị na-anya abụ ọjị Igbo ọ mesigo ndị aghọ ya na-ekwe ka ọ na-akpọ ifuru na ọjị Igbo ka anyị ọ na-akpọkọ ifuru ka ọ mịwakwa ọzọ ife niile kwesịrị ịdị na-amịba anyị na-amịba anyị ka ndị si mana chairman anyị bụ Ebubedike Okafọ mba na Abalago pọfụ dọkịta anọrọ ya o nwere o nwere kọlụ onwe dịka ihe sekuriti nwe na Abuja o wee jebe datin wee nyekwa ya ọda na anyị ga nne ya because na onye na-eme omenala na-amasị ọ na-eme omenala ọfụma omenala na-amasị ya wee sị na anyị ga-anọkwa dị sure na ife eme na ọ ga n'udo that is why anyị ji wee nọrọ ebe a Igbo ife ewu na ada nna m ekene ka esi n'afa gị ebusedo ọ napụrụ dike mma obi ya ji n'isi Chukwu amara nwoke masị ama n'obi ya otu aka o si dị anyị ekene unu anyị fi na ife ahụ mekwa mfụ na ife a na-eme na-aga ọfụma na Chineke ya gbakwuru unu ume na ọka ọ dị nwekwana nke obodo dị mma ka unu na-eme anyị ekene ka unu daalụ na enu anyị kenekwa otu aka o si dị otu aka o si dị ya nna ekene gị nna ka ịmata n'afa gị afọ mbụ Ikechukwu alụsị na-eje ụka nke Ojoto otu aka o si dị ike biko ka mmeri ihe nwere ike igwe maka ihe a na-eme tata nwere ka ife obodo na-eme ife anyị na-eme bi mgbe awa nji ọbụla ife ji awa ji omenala ka o si wee dịrị ndị obodo niile na-eme anyị nwa na-eme so anyị nwa na-abụkwa ndị na-achịkọta obodo na-anọ ka a ghara inwe onye ka a ghara igbu mmadụ ma ọ mebie ebe ma something like that n'ọnya ka anyị nọ aba because yes, I don't do it. I'm more Ojoto. Okay. That is never gave us a do. Ikechukwu. Can get one. You get one. Ikechukwu waju. Okay. Can get to you. Afam bo alụsị na-eje ụka. Alụsị na-eje ụka. Odogwu tụọ m igwe ogidi. Igwe ogidi. Iya dị. Ọ dịka ka ebe. Otu aka o si dị. Ọ gaji onye marụ nne ọma ndị ichie. Otu aka o si dị. Iya dị. Sowali gị oyibo ije onye Igbo kedu afa ya ọkpọba afọ oyibo ụmụ Igbo bịakene ka anyị sọba asụsụ anyị ụmụ Igbo bịakene ka anyị zaba afa be anyị ife ndị na-eme keji mara ebe ndị si bịa afa ndị na-aza asụsụ ndị na-asụ ekike ndị na-eke omenala ndị na-eme n'ụwa jilimalụ ndị bụ ndị njirimalo ndị bụ ndị